abịakwa m ọzọ ọra na eze Igbo mụrụ nze m ọzọ ya gazie ọkwa n'ofu Chukwu kele ọgaranya na ogbenye kpata na nwere ike ịbata n'ezinụlọ ụmụnne ada ịtọ ofu nna mụlụfa ofu nne mụlụfa na ofu ebe kafa je primary school ofu ebe kafa je maybe secondary school eluzie university onye ọbụla aga nke ya mana nna fa zụ fa ịtọ zuru efa university abịa n'ikpeazụ na ụmụnne ịtọ a ohere dịla onye a dịla onye a mana fa ịtọ amara anata kedu ife kpatara ya otu ọ dị ofu Chukwu kele anyị niile Chukwu dị ka papa mmadụ niile mana enwere ọgaranya enwere ogbenye kedu ife kpatara na ụfọdụ bụ ọgaranya ụfọdụ bụrụ ogbenye m ga-atụnye gị azụ 10 bụ ife kpatara ya mana m ebido na ịbụa tata ọ bụ na unu nene ịbụa anwa gwa m tụnyekwa unu nke ịbụa ọzọ ya eme ya ịnọ nnere n'anya na kọmentị ndị ga-agwa m tụnyekwa otu aha ruo mmadụ 20 nya 20 ịma na mmemme nke ọzọ ọ bụ na fe lụrọ amalụ na unu achọrọ na nkụzi a na unu achọrọ ya nke mbụ enwere ndị pụtara ụwa olili nwee ndị pụtara ụwa ịkọnye ụwa nkọnye ọ na-akọnye akọnye ịfụrọfụ ọkụkọ a gosi ọkụkọ ya ịfụrụ ọ bụrụ na m liri ya ụbọchị izizi mgbe ọ dị na obele otopụta nwa obele nrie ya ọma nyitego akwa niile o yitere ọma mmụgo ụmụ niile ọ mụrụ nrie ya anyụ nya na nsị ozugbo mana maka na na-akọnye ya nekwa nke a gosi nke a bụ diọkpa a na-esi ọ na-eyi akwa ọ na-abụ ụmụ ọkụkọ erie nne nke bụ mama ha anọrọ ya o nweziri ike iste erie m nke a kịta mana ọ mụtago ụmụ ebe 20 tupu m na-erie ọnya bụ enwere ndị pụtara ụwa oriri nwee ndị pụtara ụwa nkọnye a na-akọnye ife na bekee a ga-asị consumers and investors. Ife kpatara ọgaranya na ogbenye bụ na ndị ọgaranya bụ investors, ndị ogbenye bụ consumers. Ị ga-akịta afụ mmadụ na-abụfe ejikọ aka lee anị enyefa kọmishọn 2 million, onye nke ọzọ ewele nke eje klọb consumer, onye nke ọzọ ewele nke gbago jechọ ebe o ya egote obele anị tinyekwue n'afịa nwunye ya, tinyekwue n'afịa ọ na-azụ, nke obele fọzụ na o were eje ife dịka n'ụlọ ụka ma ọ bụ n'ebe ọ na-alọ mmụọ were eje nyechie ife. Investor o nwere mgbe consumer ga-eji ka investor bụla ọgaranya, ọnya ọ bụ ife nke mbụ. Ife nke ịbụa na-akpata na enwere ọgaranya nwee ogbenye, ife nke ịbụa na-akpata ya bụ ndị mkpori ụwa. Enwere ndị amara oge eji alụ na oge eji ekpori ụwa, oge niile bụfe oge egwu. Enwere oge egwu nwee oge eji alụ, ejiri oge eji alụ egwu, ejiri oge eji azụ afịa egwu. Enwere ndị ga-abala arụgide ụla mkpori ụwa ọ na-atụ ya na anyị na ọka nọ n'akwa, mana enwere ndị mana enwere oge maka ihe niile. Ọ nara na-akụ elekere 6 obinie ọwụwa arụ kwado ojebe n'iru ọrụ. Nyawa bụ ife nke ịbụa. Mana na ife niile nwere oge, were oge na-eme ife ị ga-abụ ọgaranya. Mana ghọta ya na oge enwere ife ọ gbasara gị na ya, mgbe ọbụla iji wee teta ị na-eme ihe ị na-eme mana amalị ga-abụ ogbenye. M ga-akwụsị na ịbụa unu gosi na nke a masịrị unu, atụnyekwa m unu azụ ịbụa ọ lụrụ 10, atụnyekwa m unu nke ịbụa ya eme ya ịnọ. Mana ebe a ka m ga-akwụsị nke a. Biko welu ndụmọdụ anyị nye gị wee mee ife, bụrụ onye na-akọnye, bụrụ onye ji oge eme ife, welụkwa na-abụ wee mee ife, ị ga-abụ ọgaranya. Tụsalụ m ozi a ka ọra na eze nweta ya ka o wee nyere onye ọbụla aka. Ya gazie.